aka anwụchiela otu onye wayo a na-akpọ Wilson Daffy, ya bụ onye nke gbanwere afa ya iji were gwuo nwaanyị onye Germany wayo were na-azazi Jeffrey Giuseppe. Otu nwaanyị onye ọcha nke si na mba Germany a na-akpọ Petra agwala ndị ụlọikpe dị elu otu nwa amadi Jeffrey siri napụ ya ego karịrị nde 105, ya bụ 105 million naira n'olu ndị iti. Nwaanyị Germany kwuru sị na Jeffrey họrịrị ya na ọ hụrụ ya n'anya nke ukwuu, nke mere na ya jiri wee dabanye n'aka ya ma ya amaghị na ọ bụ onye wayo. Petra kwuru sị na njem ịhụnanya ha abụọ malitere n'afọ 2008. A nwụchikọrọ nwa amadi Jeffrey ụbọchị Fraịde n'ụlọ ikpe nke dị n'Abuja n'aka onye ọkaiwu a na-akpọ Bolaji Olajuwa. Ikpe nke amara Jeffrey lụrụ ite naanị, nke gụnyere ịnapụ mmadụ ego ya n'ụzọ ezighi ezi. Ọzọkwa bụ okpotokpo asị dịka eziokwu nakwa ihe ndị ọzọ dịga iche iche. Ya bụ nwa amadi Jeffrey nwekwazịrị ndị enyi ya bụ ndị nke so ya were lụ ya bụ ọlụ ha lụrụ nwaanyị onye ọcha Germany, ndị dịka Evans Nnamdi Agụ, Christopher Chinedu Ajọfọ, Ifeanyị Enuma nakwazi Ojinnaka Kingsley Chukwuma. N'ikpe nke ekpere na Abuja ụbọchị Fraịde, nwaanyị onye ọcha Germany kwupụtara ihe niile ọ gabigara n'aka Jeffrey, onye nke bịakwutere ya dịka onye ọcha si na mba Amerịka, mana ọ maghị na ọ bụ onye ojii nke si na mba Nigeria. O kwuru sị na ihe ịhụnanya ha abụọ malitere n'ihu akwụkwọ nke a na-akpọ Instagram, oge nwa amadi Jeffrey bịakwutere ya dịka onye ole ahịa nke Bitcoin were gwa ya ka ha abụọ malite mekọba mgbele ile Bitcoin, ma ya onwe ya jụrụ na ihe nke ọ gwara ya, nke meziri na nwa amadi Jeffrey jiziri ụzọ aghụghọ bawazie ya ime, jụba ya etu ya na ezinụlọ ya si ebi nakwa ihe ọ na-eme iji nyere onwe ya aka. Nwaanyị Germany Petra gwakwazi Jeffrey ihe nke ọ na-eme, gwakwazie ya otu ya na di ya si agabiga esemokwu dị iche iche. Ọ bụzi oge ugbu a ka onye wayo Jeffrey malitere were sabazie nwaanyị onye Germany isi na-ejighị ncha nkọta. Ọ gwa Petra na ya onwe ya gụrụ akwụkwọ na mba Amerịka, na ya gụrụ ihe nke ndị oyibo na-akpọ building engineer, na ọ bụ ya mere ya ji wee nwee ọtụtụ ụlọ dị iche iche na mpaghara Amerịka ọbụla nakwa mba Dubai, ebe nke ya nwegasịrị ụlọ. Ọ gakwara n'iru were gwa nwaanyị onye Germany na ya nwere agbụrụ na mba Rome nke dị n'ime Italy, mana ya onwe ya toziri na mba Amerịka. N'otu aka ahụ, Jeffrey gwakwazịrị Petra onye Germany na ya nwere ụmụaka abụọ, mana ya na nne ha ebighọzi. Nke ahụ bụ ihe mere na ya jizi achọ nwaanyị ọzọ ya ga-anụ, na ọ bụzi ya nwa bụ Petra bụ onye nke dị ya n'obi ya chọrọ ka ya na ya biri. Mana Petra gwara ya na ya onwe ya ka nọkwa na di ma jidekwa ụmụaka, na ọ gaghị ekwe omume. Mana nke a ewepụghị Jeffrey obi. O kwenyesiri ike ma kwechiri na-arịọsi ike ka ọ nụba ya. Mgbe ha abụọ na-akpa ihe ndị a niile, nwaanyị onye Germany Petra kwuru sị na ya na-agabiga esemokwu n'etiti ya na di ya,
nke a mere o jiri ahụ opotopo ịhụnanya Jeffrey na-ezikọ ya. O kwuru na ọ bụ oge ahụ ka ya dabanyere n'aka Jeffrey. Ozigbo ahụ Jeffrey hụrụ na ịhụnanya na-egbuzi Patrick ka mmanya eke ọ bụ. Na-egbughị oge ọbụla Jeffrey malitere buwe ya ego. Nke mbụ bụ na Jeffrey gwara ya na ngwa ọrụ niile ya ji arụgasị ọrụ n'obodo dị iche iche bụ ihe nke eji na mba Dubai. Ọ rịọrọ Petra ka o bunye ya ego na ọ bụrụ na ya gbapụta ahịa ya na ya ga-akwụghachi ya ego ahụ azụ. N'iji were gote obi Petra na ọ bụ ya nwa bụ Jeffrey onye mba Amerịka, o zigara ya foto nakwa international pasipọtụ nakwa ikike eji arụ ọrụ na mba Amerịka. Mana ihe ndị a niile o zigara Petra bụcha adịgboroja. Ihe onye ọcha Amerịka o ji aha ya eri nwaanyị Germany ọrụ. Ihe ndị a niile o zigara Petra mere o jiri wee kwete si ya ka ha abụọ binye aka n'akwụkwọ nke a na-akpọ agreement, iji gosi na Jeffrey ga-akwụghachi ya ego nke ahụ ya ga-ebinye ya. N'egbughị oge ọbụla Jeffrey kwetere, ha abụọ wee binye aka n'akwụkwọ. Nke a meziri nwaanyị onye Germany ji were kwụnyere ya ego nke ọ na-arịọ ya. O meghị obere oge Jeffrey bidokwara ma nawa ya ego ọzọ. Ọ sịrị ya na nke mbụ ahụ ọ kwụnyere na ndị ụlọakụ ya kwechiri ma hapụ inye ya bụ ego. Petra nwaanyị onye ọcha Germany kwụnyekwara ya wa ego ka e were bupụta ngwaahịa nke eji na Dubai. Mgbe nke a gasịrị, Jeffrey malitere kpawakwa ya ọzọ ma sị ya na nnukwute ahụ adịghị ya, nke mere na a nwụnyere ya n'ụlọ ọgwụ. Na ya chọkwazịrị ego ọzọ nke ga-eji wee gbapụta ya n'ụlọ ọgwụ ebe ọ nọ. Ọ bụkwazi n'oge a ka otu enyi nwoke Jeffrey kpọkwazịrị ya were gwa ya na ọ bụrụ na ọ kwụtaghị ụgwọ ya ga-eji wee mee ya mkpọwa afọ na-egbughị oge na o nwekwara ike ịbụ onye nke ga-anwụ anwụ. Ihe ndị a niile bụ ihe nke mere na nwaanyị onye Germany jiri were kọtara ọyị ya nwaanyị na-ekwe ihe nke ya na-agabiga n'aka onye ọcha Amerịka, na-amaghị na ọ bụ onye ojii Nigeria. Ọ bụkwazi otu aka ahụ ka ọ kachiteziri obi were kọọrọ di ya ihe nke ọ na-agabiga n'aka nwa amadi Jeffrey. Di ya nakwa enyi ya nwaanyị malitere ma ya onwe ya were tinyebezi anya na mmiri chọba ihe dị n'ala. Ha mere ihe niile dị iche iche jee obodo Amerịka na-agba mbọ ịhụ ebe ya nwawu mmiri si wee baa opi ụgbọgọrọ. Ọ bụzikwa otu a ka esiri wee chọpụta na Jeffrey abụghị dị onye ọcha nke Amerịka, na ọ bụ onye ojii si na mpaghara Nigeria. Mgbe ahụ ha enwetago ihe niile gbasara Jeffrey, ezigbo aha ya, ihe ihu akwụkwọ Facebook, ihe niile gbasara ya. Ha werezie ihe ndị ahụ niile bụ nke gosiri ezigbo afa ya bụ Wilson Daffy, ha nyezie ha ncha n'aka ndị EFCC, bụzi ndị nke nwụchikọrọ ya nwa amadi. A ga-enwekwazi ikpe ya nke ọzọ ga-amalite ụbọchị Tuzdee na-abịa n'iru. Ogbu onye akpa ntị werezi ohere a were na-arịọ ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa bụ ndị nke na-achụ ego ọchara ọcha ha chọọ si buti ya, ka ha were nwayọọ ma were ihe nke mere Wilson wee mụta ihe. Ihe nke a bụ ihe mere kamgbe afọ 15 gara aga ka aka na-ekwu okwu ya ugbu a. Ya bụ onye ọbụla kpachara anya ya n'ihe nke ọ na-eme. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya
na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị unu.